Otodini Jesu. Tata bụ ụka nke atọ n'oge olileanya onye nzọpụta afọ nke atọ na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile, ndị ọbịa niile nọ ebe a n'ụlọ ụka tata, na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-aka ụka tata. Na aja nke Mass tata, Broda Akpaka na-enye Chineke ekene n'ụzọ pụrụ iche ka o si were due ya were jee na be anyị Naịjirịa nọsịa wee chighakwa azụ ebe a na-enweghị nsogbu, wee na-ayọkwa ngọzi Chineke ka o duru ya na-aga. Ndị na-eme bulletin anyị nke anyị ji aka ụka, the Bulletin and Publication Ministry, na-enye Chineke ekene, na-ayọkwa ka ekene ọnwụbụ ya ka o si na-akwọ ya were pụta na ihe ndị ọzọ bụ n'obi. Jude na Teresa anyịkwa na ezinụlọ ya na-enye Chineke ekene maka arọ nke 2021, wee na-ayọkwa ngọzi Chineke ududi ya na nchekwaba ya n'arọ nke 2022. Ndị ICW, ndị nne, na-enye Chineke ekene, na-ayọkwa ngọzi na amara na odudu n'isi ezinụlọ niile, kọmuniti anyị na ụwa niile, ọkacha oge ugbu a ha na-eri oriri Immaculate Conception. Ezinụlọ Amụchie na-enye Chineke ekene, na-ayọkwa n'isi Paul Amụchie, onye nke na-eme mmemme elote ụbọchị eji were mụọ ya tata, wee na-ayọkwa ngọzi Chineke, nchekwaba ya na arụ ike n'isi ya. Reji Eze na ezinụlọ ya na-enyekwa Chineke ekene, na-ayọkwa ngọzi Chineke, odudu ya na nchekwaba ya n'isi ya na n'isi ezinụlọ ya. Ịma Ikebodo na-enye Chineke ekene, na-ayọkwa ngọzi Chineke n'isi Ifeatụ Okonkwo ka ọ na-eduye oge ugbu a a na-elota mgbe eji were mụọ ya. Fidel na Ihunna Osuji na ezinụlọ ya na-enyekwa Chineke ekene maka ngọzi ya, na-ayọkwa maka ihe ndị niile ha bụ n'obi ka Chineke nebanye ya anya merụ ya. Ịma Ikebodo na-ayọ maka onye o bu n'obi arụ adịrọ ka Chineke ka o mee ka o si na-akwọ ya were fụta. Helen Egbuniwe na-ayọ ngọzi Chineke, amara ya na odudu ya ka Chineke si nye ndị a niile ofu arọ, tinyekwara ha ofu arọ na ndụ ha wee na-emebe de ha. Tony Ikebodo, Ịma Ikebodo, Dumeto Ikebodo, Ụzọamaka Ezechukwu na Dora Okoye. Tony Ikebodo na-ayọ ngọzi Chineke, amara ya, arụ ike na odudu Chineke n'isi Paul Amụchie oge ugbu a ọ na-elote mgbe eji were mụọ ya. Ndị Igwe Lennox na ngọzi anụ nwa na-ayọ amara Chineke na ngọzi ya na nchekwaba Chineke n'isi ụmụaka niile, isi ụmụaka ndị nke ezinụlọ ha na
ka a nabatakwa mkpụrụ obi nwa ha nwanyị nke iru Cynthia anụ nwaọra kpọ ka Chineke nabata ya na ndokwa. Florence Akpamgbọ na-enye Chineke ekene maka ọlụ ọmụ ya niile, ngọzi ya n'isi ezinụlọ ya na n'isi di ya Cletus Nebolisa Akpamgbọ na n'isi nke nyanwa na onwe ya bụ Florence Ijeamaka Akpamgbọ. Ka Chineke si gọzie ha, ha were nọrọ were mee mmemme 50 years ha ji wee nụba di na nwunye, were na-ayọkwa ngọzi Chineke ka o duru ha ma ụmụ ha ma ụmụ ha na-aga. Ezinụlọ duru ihe sie na ihe a na-achọ na-ayọ maka mkpụrụ obi Hilary Agim ihe a na-achọ na Edwin Ogechukwu ihe a na-achọ. Ezinụlọ Mmeremukwu na-ayọ maka mkpụrụ obi Ambrose Mmeremukwu, wee na-ayọ ka Chineke duo ha nwa ya eje ime mmemme ịkwụ ya, dukwe ha nata. O si na Edith Chuke na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Valentine Izichukwu Chuke. Emma Obiora na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Azikiwe Christopher Onwemelie, Innocent Ụgbọgụ, Teresa Ụgbọgụ, Ernest Obiadana Ofiabulu. Antonia Desogugua Ofoha na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi nwanne ya nwanyị Stella Ọgadịmma Desogugua. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke Maasị anyị tata bụ ụkọchukwu anyị Jude Umeobi. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. Na nwa na mmụọ nsọ. Onye nwe anyị nọnyere unu. Ụmụnne na Kristi, ekele ka anyị na-enye Chineke anyị oge niile, onye ọ bụ site na mmasị ya na ebere ya na ngọzi ya ka anyị ji enwe ike ịgbakọ n'ụlọ nsọ ya oge niile iji wee na-efe ya ofufe. Ka anyị gbakwunyezie mba anyị ndị ọzọ na ndị agbapụtagoro anyị n'emume Eucharistia nke ụbọchị tata. Ụmụnna, ka anyị kwadozie onwe anyị nke ọma maka ya nwa mmemme nke Eucharistia site n'ịya mgbaalụ nke Chineke, ngọzi ya na odudu ya na ndụ anyị oge niile. Meela anyị ebere biko onye nwe anyị, n'ihi na anyị emehiela gị.
gosi anyị ebere gị onye nwe anyị, nyekwa anyị nzọpụta gị. Ka Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Ka anyị ya ịyọ. Dị nwere Chineke anyị, lekwasị anyị bụ ụmụ gị anya, ndị ji okwukwe na-akwadobe maka ọbịbịa nke nwa gị Jesu Kristi. Biko mee ka anyị were obi na-anụ ọkụ mgbe niile na-eme emume aṅụrị nke a, wee soro nweta nnukwu aṅụrị nke alaeze gị site na dị nwere anyị Jesu Kristi nwa gị, onye gị na-adị ndụ na-achị ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Zefanaya. Ada Zion tibe mkpu ọṅụ, Israel tisiwe mkpu ọṅụ ike. Ada Jerusalem ṅụrịba, were obi gị niile gọrịbe. Onye nwe anyị akagbuola ikpe amara gị, ọ chụpụla ndị iro gị. Chineke eze nke Israel nọ n'etiti unu, o nwekwaghị ihe ọjọọ unu ga-atụ egwu. Oge ụbọchị ahụ bịara, okwu ga-erute Jerusalem sị, Zion, egwu atụkwala gị, ekwekwala ka ike gwụ gị. Inwenụ Chineke gị nọ n'etiti gị, ọ bụ dike na-emeri n'agha. Ọ ga-eji ọṅụ kwara gị egwu, bịakwa were ịhụnanya ya mee ka edebe ọhụụ. Ọ ga-eji mkpu ọṅụ tiere gị egwu dịka ụbọchị nnukwu mmemme. Okwu nke osebụlụ ụwa. Abụ ọma na azịza ya, ife anyị ga-aza bụ, kwebenu ukwe, na-etinu mkpu ọṅụ, n'ihi na onye nọ n'etiti unu bụ nnukwu onye dị nsọ nke Israel. Kwebenu, na-etinu mkpu ọṅụ, n'ihi na onye nọ n'etiti unu bụ nnukwu onye dị nsọ nke Israel. Kwebenu, na-etinu mkpu ọṅụ, n'ihi na onye nọ n'etiti unu bụ nnukwu onye dị nsọ nke Israel. N'ezie, Chineke bụ onye nzọpụta m, enwere m nchekwube, egwu agaghị atụ m, n'ihi na dị nwenụ m bụ ike m, nkwe m, ọ bụ onye nzọpụta m. Unu ga-eji ọṅụ kụrụ mmiri n'omi nke nzọpụta. Kwebenu, na-etinu mkpu ọṅụ, n'ihi na onye nọ n'etiti unu bụ nnukwu onye dị nsọ nke Israel. Na-enyenụ di nwenụ m ekele, na-etonu aha ya, meenụ ka ọrụ aka ya rute mmadụ niile ntị, na-akọwapụtanụ ka aha ya siri dị
dị ka mkpa kwebenụ n'etiti mkpu ahụ n'ihi na onye nọ n'etiti unu bụ nnukwu onye dị nsọ nke Izrel. Bụọrọnụ di nwenụ m abụ ọma n'ihi na ọ rụrụ ọrụ ọma. Meenụ ka ọnụ ya n'ụwa niile dị nke Zayọn. Kwebenụ ukwe n'etinu mkpu ọṅụ n'ihi na onye nọ n'etiti unu bụ onye dị nsọ nke Izrel. Kwebenụ n'etinu mkpu ọṅụ n'ihi na onye nọ n'etiti unu bụ nnukwu onye dị nsọ Izrel. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị asọ dịgara ndị Filipai. Ṅụrịanụ ọṅụ n'Onyenwe anyị mgbe niile. Ka m sịkwa ya ọzọ, ṅụrịanụ ọṅụ. Meenụ ka mmadụ niile maa na unu nwere obi aṅụrị. Onyenwe anyị nọ nso. Unu echegbuna onwe unu n'ihe ọbụla, kama n'ihe niile welu na ekpele na arịrịọ na ekene mee ka Chineke mara ihe na-akpa unu. Udo nke Chineke nke karịrị nghọta nke mmadụ ga-echebe obi unu na echiche unu n'ime Kristi Jesu. Ụmụnna m, na nkwubi okwu m, meenụ ka obi unu jupụta n'ihe niile bụ eziokwu, ihe niile kwesịrị ekwesị, ihe niile ziri ezi, ihe niile dị ọcha, ihe niile kwesịrị ịhụnanya, na ihe niile eji amara mee. Ọ bụrụ na ọ dị ihe ọbụla mafere mma oke maọbụ nke kwesịrị otuto karịsịa, na-eche na uche banyere ihe ndị a niile. Okwu nke osebụla ụwa. Nọnyela ụnụ. Ihe ọgụ nke a si n'oziọma dị nsọ nke Luku dere. Igwe mmadụ ahụ wee jụọ Jọn sị, gịnị ka anyị kwesịrị ime? O wee zaghachi ha sị, onye nwere uwe abụọ ya nye onye enweghị otu, onye nwere ihe olili ya nyetụ onye adịghị nke o nwere. Ụfọdụ ndị ọnụ ụtụ bịakwutekwara Jọn ka o mee ha mmiri chukwu. Ha wee jụọ ya sị, onye nkụzi, gịnị ka anyị kwesịrị ime? O wee sị ha,
unu anafele onye ọbụla ụgwọ karịrị ihe iwu kwuru. Ụfọdụ ndị agha jụkwara ya sị, kedu maka anyị? Gịnị ka anyị kwesịrị ime? O wee sị ha, ọ na-azọrọ onye ọbụla ihe n'aka ike ma ọ bụ site n'ibo ya ebubo ụgha, nwee n'afọ ojuju n'ọrụ ụnụ. N'oge ahụ ndị Juu nọ n'olileanya mgbe Kristi ga-abịa. Igwe mmadụ ahụ wee na-atụgharị n'obi ha ụdị mmadụ Jọn bụ. Ha wee na-eche sị, eleghị anya ọ bụ Kristi. Ya mere Jọn ji wee sị ha, eji mmiri eme unu mmiri Chukwu, ma onye ka m ike na-abịa, onye m na-ekwesịghị ọbụna ịtọpụ elili ọgbụgbụ ụkwụ ya. Ọ ga-eji mmụọ nsọ na ọkụ mee unu mmiri Chukwu. O jikwa n'aka ya nkata o ji ayọ ọka ka o wee yọchasịa ọka niile dị n'ubi ya, gbobata ezi ọka n'ime ọba ya. Ma ọ ga-eji ọkụ a na-apụghị imenyụ emenyụ rechapụ igbugbo na afụ. N'ụzọ dị etu a, Jọn jiri okwu ịdụ ọdụ dị iche iche wee zie ndị mmadụ ozi ọma. Ozi ọma nke ose bụ ụwa. Ụka nke atọ n'oge olileanya ọmụmụ nzọpụta na-agwa anyị ṅụlianụ n'ime Chineke. Ya ga-abụ isi zemotu n'ụka nke ụbọchị tata, Rejoice in Sunday. Ụka nke atọ, ihe ọgụ nke mbụ si na akwụkwọ nke Zefanaya wee malite na-asa anyị, wụlibe enu n'ọṅụ, aṅụrị jupụta unu obi, ka obi unu jupụta na aṅụrị. Ya bụ ihe ọgụ nke mbụ. Ihe ọgụ nke abụọ si n'akwụkwọ Pọl degara ndị Filipi wee na-agwatụkwara anyị ihe ga-eme ka anyị ga-eji wee nwee ọṅụ. Ọ sị na ya bụ onye nzọpụta na-eche ọmụmụ ya na oge erubego maka ya bụ olili, na di nwere nọ nso, ọbụna dị sọ na oge olili erubego, ka mara di nwere na anyị nso oge niile. Di nwere Chineke anyị na anyị nso oge niile. Di nwere Chineke anyị na-achọ maka ọdịmma nke ụmụ mmadụ agam n'iru nke anyị. Di nwere na anyị nso. Ya nwere ihe ọgụ nke abụọ wee gaa n'iru wee gwa anyị etu ka mma anyị ga-esi na-eso ihe nke ụwa anụnwa, na-eso ihe mgbu na ihe mfịarụ nke ụwa. Ọ sị ka anyị rapụ ichegbu onwe anyị,
n'oke echiche maka ihe nsogbu na ihe mgbu nke ụwa. Ọ sị na nke ka mma bụ na anyị ga-ewele ekpele ofufe ife Chineke, ịbụ abụ otito, anyị were ihe ndị a niile anyị wee na-akọsara Chineke mba anyị, maka na ọ bụrụ na anyị nwee nsogbu, tinyekwuo nsogbu anyị nwere, tinye ya echiche, ka ihe ọ ya eme, ọ ga-eme ka ọ kawanye njọ. Anyị ka Pọl na-agwa anyị kama dịka ụmụ Chineke ndị kwere ekwe, ndị ntụkwasị obi ha dị na Chineke, Pọl na-agwa anyị ụzọ ga-aka mma nke ga-akanyere anyị aka ka anyị were ekpere na abụ otito n'inye Chineke eke n'oge niile, ma ọ dị mma ma ọ dị njọ. Ka anyị dekwu na God is good all the time. Inye ekene, ekpere, abụ otito, ofufe nke anyị ji wee gbakọọ n'ụbọchị atọ ka anyị si eme, ka anyị were ihe ndị a were mba anyị wee wụsara Chineke. Na ọ bụrụ na anyị mee etu a, anyị emego nke dịla anyị nụ. Mgbe anyị nwasịrị oke anyị lụsichaa ọrụ ike dịka mmadụ, were ekpere, inye ekene, ife Chineke, were wụsa Chineke mba anyị, kedu ihe ọzọ anyị che anyị ga-emekwa? Anyị emego nke anyị, nke fọ na-eme gịnị? Wee dịbaziele ihe anaghị afụ anya, wee dịbaziele Chineke. Pọl wee sị na ọ bụrụ na anyị na-eme etu a, na anyị ga na-enweta udo nke mmụọ. Ọ sị the God of peace will abide with us, maka na anyị emego nke anyị ji wee bụrụ mmadụ. Ya nwa bụ ihe ọgụ nke abụọ. Abịazie n'oziọma nke Luk, Jọn onye mmiri Chukwu wee na-alụtara anyị aka ụdị ihe anyị ga na-emegasị nke ga-eweta aṅụrị na ndụ anyị na na ndụ ndị na-anyị nso na na ndụ ndị ọzọ. Kedu ihe Jọn kwuru? Jọn na-ekwu maka ọlụ ebere, ka a na-akpọ works of mercy, ọlụ ebere. Ọ kachasị n'oge nụnwa a na-akwadobe mmemme nke ọmụmụ nzọpụta. Ọ sị onye nwere ihe olili ma gịnị, nyetụ nwanne ya, nyetụ onye nke ọzọ. Anyị masịrị ndị anyị n'ọfụma. Anyị onwe anyị na-agbanịkwanụ ndị na abroad ka esi ekwu ihe. Anyị gbachie ebe anyị agbachikwa ebe anyị si wee pụta. O wee bụrụ ya ka a na-eme. Ọ sị onye nwere ihe olili nyetụ nwanne ya, onye nwere uwe abụọ ya nyetụkwa onye na-enwero ma ncha. O wee bidozie kwuo maka ndị ọchịchị. Ndị ọchịchị dị n'aka. Ọ sị onye ọnụ ụtụ ya, ndị a niile emegbune mmadụ, ndị agha, ndị nche dị iche iche, onye emegbune mmadụ, sonye onye ọbụla oke nke lụrụ ya nọ. Ndị ọchịchị, ndị ji ike ọchịchị, ọ sị ka ha ụgwọ ọrụ ha zuola ha, ha ejezi na ebukọrọ nke a ga-eji wee lụọ ọrụ wee dozie obodo, ka ha bụrụ n'uche maka ọdịmma na agam n'iru
nke ụmụ ogbenye na ndị ha na-achị ka ha bụrụ n'uche maka agamnihu ha wee nwee ike wee dozie obodo ka onye ọbụla wee nwee ike iso na-aga n'iru n'inweta ihe eji elekọta ndụ anya. Anyị na-ekwu mgbe niile na ebe anyị si wee pụta ha maka a na-agwa anyị niile ka a na-agwa ka John na-agwa okwu n'ụbọchị tata inwe ihe eji elekọta ndụ anya, inwe ezigbo ụlọ ọgwụ, ụlọ akwụkwọ, okporo ụzọ, ezigbo nchekwaba, inwe ọrụ, inwe ọkụ eletrik, ndị a niile bụ ihe anyị na-ebesi ebele ya ike na ebe anyị si wee pụta ka ndị ọchịchị dị n'aka nwee ike jisie ike ka e wee nwee ihe ndị a niile. Na ọ bụ ụdị ihe ndị a ga na-eweta ọṅụ n'obi ilu anị na ndị mmadụ enwe ọrụ, nwee ike gagharịa lụta ihe a ga-eji wee na-elekọta ndụfe anya. Ya bụ na okwu nke Chineke tọgbọrọ anyị ya n'ụbọchị tata, ihe anyị ga-emega, omume nke anyị ga-eme ka ọṅụ wee bata na ndụ ndị mmadụ. Kịta ọzọ anyị na-akwadobe maka ncheta ọmụmụ Kristi ka anyị jisie n'ike ụmụnne na Kristi na-ayọ ya nwa bụ Chineke oge niile ka amara ya bara anyị ụba, amara nke Chineke bara anyị ụba, ka ebe anyị si wee pụta wee bụrụkwanụ ebe a ga-enweta agam n'iru karịa ma ị na-anachi ya azụ ka a na-aga n'iru, ka ndị mmadụ wee nwee ike inweta oke luru ha nụ na ihe a ga-eji na-elekọta ndụ ha anya site na Kristi Onyenwe anyị. Amen. Ka anyị kwupụta okwukwe anyị. Ekwe n'otu Chineke nna ji ike niile, onye mere n'igwe na ala, ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu Onyenwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, amụrụ ya amụ, emeghị ya eme, ya na nna bụ otu ihe, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ si na n'igwe gbadata, ụra alụ na Virgin Maria, site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ, emekpagbuo ya n'obe n'ihi anyị, ọta ahụhụ, ọ nwụọ, elie ya, o bitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwu, lọgọdị n'igwe, ibe Adam onye ọchịchị ya na-enweghị njedebe, ekwe m na mmụọ nsọ. Ebele nke anyị bụ ndị kwenụ, nwanne ka anyị kọsara Chineke mba anyị gaa. Dị nwe na anyị nụrụ arịrịọ anyị, dị nwe na anyị nụrụ arịrịọ anyị. Maka ndị niile e mere mmiri Chukwu n'ime Kristi,
ka ha na-enwe ọṅụ oge niile n'ihi na ha bụ ihe ejiri ọbara nwa atụrụ gbapụta, ndị a gọziri agọzi n'ime Chineke onye hụrụ ha n'anya. Anyị ayọ gị dị nwe n'anyị maka ndị ọchịchị na mba niile, ka atụmatụ na ọrụ ha niile bụrụ ihe ga-enweta udo, ịhụnanya, akụ na ụba na ihe dị mma n'obodo ha na-achị oge niile. Anyị arịọ gị dị nwe n'anyị maka anyị niile nọ n'oge olileanya na nkwadebe maka ọmụmụ nwa ọhụrụ onye nzọpụta nke ụwa, ka ọmụmụ ya wetara anyị ọṅụ, ka okwukwe anyị nwere na onye nzọpụta na-eto eto ụbọchị niile nke ndụ anyị. Anyị ayọ gị dị nwe n'anyị maka ndị niile na-achọ ịmalite ihe ọhụrụ na dị mma na ndụ ha, maka ọdịmma mmadụ niile na maka ọdịmma nke obodo niile, ka Chineke wepụrụ ha ihe egwu ọbụla, ọdachi na ihe mberede, ka okwukwe ha sie ike n'ime Kristi onye hụrụ ha n'anya. Anyị ayọ gị dị nwe n'anyị maka anyị niile gbakọrọ na aja misa tata, ndị na-enweghị ike isonyere anyị, ndị agadi na ndị niile aha ha dị n'akwụkwọ ekpere anyị, ka mmekọrịta nwanne na nwanne wetara anyị ọgwụgwọ nsọ, ịdị n'otu, ịhụnanya na udo nke ga-adịgide. Anyị ayọ gị dị nwe n'anyị maka ndị otu Kristi niile nwụrụ anwụ, ndị anyị na-echeta na aja maasị dị asọ tata, ndị nwụrụ n'ajọ ikuku mmiri na mba nke Kentucky, ndị nọ na pọgatrị, ọkacha ndị na-enweghị ndị na-echeta ha n'ekpere, ka Chineke anyị nye ha ezumike ebe ebe. Anyị ayọ gị dị nwe n'anyị ebere ime obi. Chineke ike na-edị ebighị ebi, anyị bụ ụmụ odibo gị, eburugo mba anyị bịa n'iru gị, mana anyị kwupụtara mana anyị nwere ike ikwupụta ịmazụfa niile. Anyị na-ayọ nchekwaba gị na ndụ anyị oge niile, ngọzi gị na mgbaziri gị, gị na-eburu anyị ụzọ na ebere anyị azụ, ka anyị na-afụ ịdị mma gị na ndụ anyị mgbe ncha, site na Kristi onye nwe anyị. Amen. Onye nwere Jizọs nwere ihe, o nwere ihe niile dị mma. Onye nwere Jizọs nwere ihe, o nwere ihe niile dị mma. Onye nwere Chineke bi n'igwe, onye ahụ nwere ihe niile ka mma. Onye nwere Jizọs nwere ihe, o nwere ihe niile. Okorobịa nwere Chineke dị n'igwe, okoro ahụ nwere ihe niile ka mma. Onye nwere Jizọs nwere ihe, o nwere ihe niile. Onye nne nwere Chukwu nna bi n'igwe, onye nne nwere ihe niile dị mma. Onye nwere Jizọs nwere ihe, o nwere ihe niile. Ezigbo nna nwere Chineke bi n'igwe, ezi nna nwere ihe niile ka mma. Ọgbọghọbịa nwere Chukwu anyị bi n'igwe, abụghị ahụ nwere ihe niile ka mma. Glory be to my Lord in the highest. Hallelujah. Honor be to our God in the highest. Everybody praise hallelujah. Praise him for his goodness. Praise him for his life. Oh, hallelujah. He's our Prince of Peace. Hallelujah. Kene ya maka ndụ nke nwere enwe. Ọ gọziri ezinụlọ gị.
haleluya. Kpọọ omemma, kpọọ omemma, kpọọ omemma, kpọọ omemma, kpọọ omemma, kpọọ omemma. Ọnụ ya omemma agụ na-eche mba dị ike n'aghaghị. Ọnụ ya omemma ocheta obiezi ike onye na-aza ekpere. Akpọ ya omemma, ọkpọ ya omemma, ọkpọ ya omemma, akpọ ya omemma. Kpọọ ya omemma, kpọọ ya omemma, kpọọ ya omemma, omemma, kpọọ ya omemma, kpọọ ya omemma, kpọọ ya omemma. Kpọọ ya omemma, kpọọ ya omemma, kpọọ ya omemma, kpọọ ya omemma, omemma. A na-akpọ ya Jizọs, a na-akpọ ya omemma, a na-akpọ ya oge ụtagburu agụ eze ụwa niile. A na-akpọ ya, a na-akpọ ya, a na-akpọ ya onye na-eme mma eze ụwa niile. Anyị na-akpọ ya Jizọs, anyị na-akpọ ya omemma, anyị na-akpọ ya onye na-enye udo eze ụwa niile. A na-akpọ ya, a na-akpọ ya, a na-akpọ ya onye na-eme mma eze ụwa niile. A na-akpọ ya, a na-akpọ ya, a na-akpọ ya onye na-eme mma eze ụwa niile. Eso m akpọ ya Jizọs, isokwa akpọ ya omemma. Anyị ga-akpọ ya onye na-enye udo eze ụwa niile. Anyị ga-akpọ ya onye mma, anyị ga-akpọ ya ozebere, anyị ga-akpọ ya onye na-eme mma eze ụwa niile. A na-akpọ ya, a na-akpọ ya, a na-akpọ ya onye na-eme mma eze ụwa niile. Ọ gọziela m Chineke si na ọ gọziwa anyị ebighị ebi. Ọ gọziela anyị Chineke nna na ọ gọziwa anyị ebighị ebi. Onye nwe anyị ndụ, Chineke si na onye nwe anyị ndụ ebighị ebi. Chineke si na ọ gọziwa anyị. Ezichi m lele, ezichi m lele, ezichi m lele, ezichi m lele onye na-enye ndụ, onye pụrụ ike, onye na-agwọ ọrịa, onye na-eme mma. Ọ gọziri anyị agọzi, ọ gọziri anyị agọzi ya odede m, ọ gọziri anyị agọzi ya, ọ gọziri anyị agọzi ya chi nke m. Ọ gọziwa anyị ya Chineke si na ọ gọziwa anyị ebighị ebi. Ọ gọziwa anyị onye nwe ụwa si na ọ gọziwo ndị ya ebighị ebi. Ezichi m lele, ezichi m lele, ezichi m lele, ezichi m lele onye na-eme mma, onye pụrụ ike, onye na-enye udo, onye na-agwọ ọrịa. Ọ gọziri anyị agọzi, ọ gọziri anyị agọzi, o Chineke gọziri anyị. Ị ga-asị m efela ya, ọ gị ga-emere m ihe ọ na-emere m. Ị ga-asị m efela, onye na-eme mma emeworo m ihe m na-arịọ m ya. Ị ga-asị m efela ya, ọ gị ga-emere m ihe ọ na-emere m. Ị ga-asị onye na-enye udo enyewekwa anyị udo anyị na-arịọ m ya. Ị ga-asị m efela ya, ọ gị ga-emere m ihe ọ na-emere m. Ị ga-asị m eke ntị agba mba emeworo anyị ike na-arịọ m ya. Ị ga-asị m efela ya, ọ gị ga-emere m ihe ọ na-emere m. Ị ga-asị m onye mezi oke ọzọ wekwa anyị oke anyị na-akpọnụ ya. Ị ga-asị m efela ya, ọ gị ga-emere m ihe ọ na-emere m. Ị ga-asị m onye na-enye ndụ, onye wekwa anyị ndụ anyị na-arịọ m ya. Ị ga-asị m efela ya, ọ gị ga-emere m ihe ọ na-emere m. Ị ga-asị m efela ya, ayọrọ m ya udo, onye m udo nyekwasa m ọzọ. Ị ga-asị m efela ya, ọ gị ga-emere m ihe ọ na-emere m. Ị ga-asị m efela ya, ayọrọ m ya nwa, onye m nwa nyekwasa m ọzọ. Ị ga-asị m efela ya, ọ gị ga-emere m ihe ọ na-emere m.
ị ga-asị me onye na-eme mmemme were m ihe m na-arịọnụ ya o ị ga-asị me fela ya ọ ga ị ga-emere m ihe ọ na-eme ị ga-asị me ike nkwa aba mgbe emewere m ihe m na-arịọnụ ya o ị ga-asị me fela ya ọ ga ị ga-emere m ihe ọ na-eme mmadụ gịnị ka ọ bụ ụdị mmadụ gịnị ka ọ bụ o mere onye obi okwuo onye mara mgbọrọ ghọrọ ya gawa ije onye na-enweghị ndụ ghọrọ ya mụrụ ejima onye nọ n'ọrịa ghọrọ ya dịrị mma onye nwere ụmụ ụtọ ya na-abụchi ọgwọrọgọ ọrịa tọ ya na-abụchi ụdị mmadụ gịnị ka ọ bụ ụdị mmadụ gịnị ka ọ bụ anyị nwere nne dị mma anyị nwere nne dị mma anyị nwere nne dị mma nne dị mma Virgin Maria mama nne mama nne dị mma Virgin Maria anyị nwere nne mara mma anyị nwere nne obiọma anyị nwere nne dị mma Virgin Maria nne mama ụmụ nwanyị niile nọ n'ebe a eji m aka na onye nwere nne dị mma biko gbawaranụ nna anyị ọma egwu nneọma nne dị mma ndị nna niile nọ n'ebe a eji m aka na onye nwere nne dị mma biko gbawaranụ nna anyị ọma egwu enwere m nne mara mma anyị nwere nne dị mma Virgin Maria nwere nne Mary mere nne nwere nne Mary mere nne ị nwere nne Mary mere nne ọ ga-eji gị mere nwa nne mere nne ọ ga-eji gị biko were nne Mary mere nne were nne Mary mere nne ị were nne Mary mere mama ọ ga-eji gị mere nwa mere nne ị were nne Mary mere nne ị were nne Mary mere nne ị were nne Mary mere mama ọ ga-eji gị mere nwa o mere nne ezi nne Maria oyoyo mama gị ọ Maria dị nsọ Maria oyoyo mama m Maria ezi nne Maria oyoyo mama m Maria dị nsọ nne Maria oyoyo mama m Maria ezi nne Maria oyoyo mama m Maria dị nsọ Maria oyoyo mama oh mama Maria oh mama oh ezi nne Maria dị nsọ mama Maria oh mama oh mama Maria oh mama Maria oh mama oh mama Maria dị nsọ Bana nna m ka aja anyị na-achụbụrụ ihe ga-amasị Chukwu na ajike niile nara anọ
amen. Onye nwe anyị biko nara onyinye ndị a anyị sitere n'ihe ọma niile i nyere anyị wee na-ebutere gị, etu isi eme ka ofufe anyị na-efe gị n'elu ụwa na-adị ile, mmekwa ka anyị nweta ụgwọ nke nzọpụta ebighị ebi site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu, welite n'obi enu ka anyị na-ndị nwere Chineke anyị ekene. O kwesịrị eze bụkwa eziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile o na-adị nsọ. Chineke jike niile onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwe n'anyị, onye jiri ihe ebere nwere bịa n'ụwa na ụdị mmadụ bịa mejuo nkwa ikwere mgbe ochie wee meghere anyị ụzọ nzọpụta ebe ebe. N'oge dị ugbu a anyị nọ na-eche nche na-atụ anya mgbe ya bụ Kristi ga-abịa ọzọ na ebube ya bịa wetara anyị mgbapụta na ikwere anyị na nkwa. N'ihi nke anyị na-eso igwe ndị mama niile nke n'igwe na-eto ebube gị oge niile na ukwe na-asị Hosanna. na anyị dị nsọ ezi nsọ gị na-eri ihe dum nsọ, anyị na-arịọ ka ido onye ndị a nsọ site n'ikwasa ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edu ya n'ọnwụ nke o jiri aka ya wee na-alụ were achịcha. Nye gị ekele na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ m nke a rie na unu niile, nke a bụ ahụ m ka a ga-eduru nye maka unu. Etu akwa ka o si mee mgbe ha chara ndị anya asị o buru iko mmanya, nyekwa gị ekele na otito bunye ya ụmụazụ ya sị, naranụ m nke a ṅụọ na ya unu niile, nke a bụ iko nke ọbara m ka ọgba ndụ ọhụụ dị ebe ebe a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka ụgbọala njọ na-eme nke a na ncheta nke m. Ka anyị kwupụta n'ihe omi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na ike nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikwu n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-ata ahụ na ọbara nke Kristi bụrụ otu so na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis, Bishọp anyị bụ Hosea na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ nwụrụ anwụ n'ihe nke ebube gị, biko meela anyị niile ebere. Ka anyị soro Virgin Maria dị ngọzi na nke Chukwu, Josef dị nsọ di ya, ndị apọstụl, Eugene dị nsọ na dị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa wekọta ndụ ebe ebe. Ka anyị sokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na-edekọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna jike niile nsọpụrụ na otito niile site n'ụwa tụ ụwa niile.
ụmụnna ka anyị were ebere na onye nzọpụta anyị kụziri anyị wee gbakọ Chukwu nna anyị nọ n'eluigwe. zọpụta anyị anaghị gị osebe ụwa na-ajụ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta anyị na nje oge niile. Anyị wee gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. onye nwe anyị Jesu Kristi, onye nwe ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ ụnụ, udo nke m ka m na-enye ụnụ. Enekwana anya na nje anyị, kama lekwasị anya na okwu nke nzukọ gị, nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ. Gị bụ onye dị ndụ na-achị ebe. Udo nke osisi wadịrị unu mgbe niile. Feele nwanne gị aka maka ekene nke udo. lee nwa atụrụ nke Chukwu na onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọma bụ ndị agbọrọ na olili nke nwa atụrụ Chineke.
na-eti n'ọzara? Kedu ihe na-eti n'ọzara? Kedu ihe na-eti n'ọzara? Kedu ihe na-eti n'ọzara? Otu ọnụ na-eti mkpu n'ọhịa, mezienụ ụzọ onye nwe anyị Jizọs, mee ka okporo ụzọ ya niile dị ọcha. Jọn pụtara n'iti mkpu n'ọhịa, alaeze eluigwe dị nso, chegharịanụ. Jọn pụtara n'iti mkpu n'ọhịa, alaeze eluigwe dị nso, chegharịanụ. Onye na-ike na-abịa n'azụ, onye na-enweghị ike ga-etọgbọ eriri agba n'ụkwụ ya. Onye na-ike na-abịa n'azụ, onye na-enweghị ike ga-etọgbọ eriri agba n'ụkwụ ya. Kowe ndị mmiri, kowerụ n'ọzọ, onwe ya ga-eji mmiri na mmụọ nsọ. Onye ka ike na-abịa n'azụ, onye na-enweghị ike ga-etọgbọ eriri agba n'ụkwụ ya. Ike na-abịa n'azụ, onye na-enweghị ike ga-etọgbọ eriri agba n'ụkwụ ya. Onye ka ike na-abịa n'azụ, onye na-enweghị ike ga-etọgbọ eriri agba n'ụkwụ ya. Ịtọgbọ eriri agba n'ụkwụ ya. Ka anyị rịọ arịrịọ. Biko onye nwe anyị, anyị na-arịọ gị, mee ka ihe omimi nke anyị na-anata ugboro ugboro nyere anyị aka n'ụwa a. Mekwa ka anyị bụ ndị bi n'ụwa nke na-agafe agafe nwee ịhụnanya ugbu a maka ihe nke eluigwe, iji keta oke n'ụwa ọzọ site na Kristi onye nwe anyị. Ka anyị nọdụ anị. Anyị nwere second collection tata. Kịta ndị ushers ga-eke envelopes. Second collection bụ maka retirement fund for religious. Retirement fund for religious. Ndị ushers ga-eke envelopes kịta.
Ndị ushers na-eke envelopes by the side while ndị nne na-eme nke ha. Kịta ndị nne ya agbagotebe inye flower to nne anyị dị asọ bụ Mary. Ndị ushers aya na-use the side. Ndị nne ka anyị na-abịa nọ. Nyenụ ha ọnụ. Ekele Maria, jupụtara na gracia, o sepụrụ ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ụmụ nwanyị niile, ọ dị ezi ngọzi bụ nwa afọ Jesu Mary. Maria dị asọ, nne nke Chukwu, yọbara anyị arịrịọ ruo ebighị ebi. Mama Maria dị asọ, nne nke Chukwu, yọbara anyị arịrịọ ruo ebighị ebi. Mama Maria dị asọ, nne nke Chukwu, yọbara anyị arịrịọ ruo ebighị ebi. Ekele Maria, jupụtara na gracia, o sepụrụ ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ụmụ nwanyị niile, ọ dị ezi ngọzi bụ nwa afọ Jesu Mary. Maria dị asọ, nne nke Chukwu, yọbara anyị arịrịọ ruo ebighị ebi. Mama Maria dị asọ, nne nke Chukwu, yọbara anyị arịrịọ ruo ebighị ebi. Mary Maria dị asọ, nne nke Chukwu, yọbara anyị yọba Maria ka ọ yọbara gị ayịyọ. Oh, Hail Mary, you are full of grace, the Lord is with thee, blessed art thou among every woman, and blessed is he, the fruit of thy womb, Jesus Christ. Holy, Holy Mary, Mother of Christ, pray for us sinners, now and forever. Holy, Holy Mary, Mother of Christ, Mama, pray for us sinners, now and
forever. Holy, Holy Mary, Mother of Christ, Mama, pray for us sinners, now and forever. Holy, Holy Mary, Mother of Christ, Mama, pray for us sinners, now and forever. Oh, Mary, you are full of grace. The Lord is with thee. Blessed art thou among every woman, and blessed is he, the fruit of thy womb, Jesus Christ. Holy, Holy Mary, Mother of Christ, Mama, pray for us sinners, now and forever. Mary, Holy Mary, Mother of Christ, Mama, pray for us sinners, now and Ekele Maria, jupụtara na gracia, osebụlụ ụwa nọnyere gị. Ede ngọzi n'etiti ụmụ nwanyị niile, ọ dịghị ngọzi bụ nwa afọ Jesu. Mary, Maria dị asọ, nne nke Chukwu, ya gbara anyị arịrịọ ruo ebighị ebi. Mary, Maria dị asọ, nne nke Chukwu, ya gbara anyị arịrịọ ruo. Open your mouth, Mama. Maria dị asọ, nne nke Chukwu, ya gbara anyị arịrịọ ruo ebi. Ya gbara anyị, Mama, biko. Maria dị asọ, nne nke Chukwu, ya gbara anyị arịrịọ ruo ebighị ebi. Ekele Maria, jupụtara na gracia, osebụlụ ụwa nọnyere gị. Ede ngọzi n'etiti ụmụ nwanyị niile, ọ dịghị ngọzi bụ nwa afọ Jesu. Mary, Maria dị asọ, nne nke Chukwu, ya gbara anyị arịrịọ ruo ebighị ebi. Mama, Maria dị asọ, nne nke Chineke, ya gbara anyị arịrịọ ruo ebighị ebi. Ezinne m, Maria dị asọ, nne nke Chineke nna, ya gbara anyị arịrịọ ruo ebighị ebi. Nne Jesu, Maria, oh Maria, nne nke Chineke nna, ya gbara anyị arịrịọ ruo ebighị. Anyanwụ ụtụtụ, Maria dị asọ, nne nke Chukwu, ya gbara anyị arịrịọ ruo ebighị. Seat of wisdom, Maria dị asọ, nne nke Chukwu, ya gbara anyị arịrịọ
ruo ebighị ọnụ ụzọ David Maria dị asọ nne nke Chukwu ya bara anyị arịrịọ ruo nne mụrụ Jesu Maria dị asọ nne nke Chineke nna ya bara anyị arịrịọ ruo ebighị nne St. Eugene Maria dị asọ nne nke Chukwu ya bara anyị arịrịọ ruo ebighị nne nke ndị nne Maria dị asọ nne nke Chineke nna ya bara anyị arịrịọ ruo ebighị. Kịta ndị ọcha ya agagharị ịnakọ envelopes ndị adịkwana nkwadebe tata unu ewechiga ya azụ ụbọchị ụka ọzọ. Ndị Holy Spirit Charismatic Renewal na-arịọ anyị niile ka anyị debanye December 31st na a ga-eme ihe a na-eme kwa arọ annual crossover program nke eji emechi arọ were na-abanye n'arọ ọfụ. Ọ ga-abụ ebe a December 31. Ọ ga-ebido na 6 p.m. ebidozie anya o were ụbọchị anwa were banyezie n'arọ nke ọfụ January 1, 2022. So ka anyị debanye deeti anwa ka anyị bulu ya n'isi. Tony Odibo na ebe a. Tony Odibo onye bego Kalista ọnọkwuye. So ọ bụrụ na anyị na-anya n'azụ anyị afụ Tony Odibo mama ya arapụ I think December 2nd. So ọ rapụ na Nigeria at the age of 96. Ya agwara m Tony si ya na mmacha ọkụ anụ na o ya enye m bottle of champagne. So biko anyị malụ ka anyị si eme ka anyị beruore ha ka anyị kpọọ ha na fon ndị ya eje nwe eje n'ụzọ abụ n'ụzọ anyị si emetụtala onye nke anyị no matter how old mgbe onye nke gị rapụ ihe emelụ ọkwa eziokwu. Anyị wee na-ekene ndị niile bịalụ tata ma ana m arịọkwa ka anyị na-ewenite ụkwụ. Ọ dị ka ya anachighaba n'azụ na-ebịa late and ndị na-aba jesizie pati ha lozo ụbọchị ụka unu n'oche etiti niile n'iru m ebe a nụnwa ọtụtụ n'ime onwe nke mmadụ nọ ọ gịnị na-emezi anyị. Ihe a bụ ihe enyere anyị enye otu ọbụla dị iche iche ndị Igbo ebe ọbụla ha nọ na-ekpe ekpere onweghị ndị nwere lọkụ anyị nwere. Unu mebi ya etu anụnwa ndị agbata obi anyị ndị panya na ndị anara anyị ya. Ọ dị unu mkpa unu fụtara n'igwe amara na ọ dị unu mkpa ọkwa anyị ka ọ dị n'aka ka anyị kụpụ unu ụkọchukwu anyị aka Fada Umeobi. Daalụnụ. Dịka anyị si eme n'etiti anyị kịta ana m akpọnite onye isi ndị nne maka ihe emelụ tata ma nke ka nke ọ pụtazịa ndị na-anụ di na nwunye for 50 years ka ha mee celebration na Mee were bịa n'aka ụka ya ebe nke anụwa maka anyị nwa tata. Ọ bụ nnukwu ihe ka anyị kụpụrụ ha aka. So ana m ayọ ezinụlọ
Koma ka I were aka kpọba ndị a n'ụwa nọ n'aka gị. Thank you, sir. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Onye jisi ike. Biko n'aha ndị nne anyị na-ekele unu niile bịara ụka taa. N'ihe anyị celebrate taa the Immaculate Conception, our Blessed Mother, who's our mother. Onye anyị na-eleru, onye anyị na-eso ụmụ ya, as ndị nne bi n'ezinụlọ, as ndị nne Catholic Church, nọ nne dị asọ ka anyị na-ehomi. Now the feast was on the 8th, mana today ka anyị kala ụka ya. And because of the pandemic in the last 2 years or so, I recognize ndị nne, ndị lugoro di 35 years and above. They remain in that marriage, in that family, raising their children more than 35 years. We usually recognize them. But because of the pandemic, we haven't done this in 2021 and 2020. So today, I'm with 3 people I actually recognize. And ask Chineke na na-edu ha na agozi ha. Ka anyị know why na-erube ko n'ebe ha ruru ka ha were an example for us. Mgbe anyị na-abịa unu ga-ahụ mama anyị when she was coming, then 2 other people joined her. Those 2 joined her celebrated their 25th this year. And he had you ka ha join her so that ka ha na-engomi oneme, so that we're praying that we're all going to get to 50 and we're all going to get more than that in Jesus' name. So the first person I know about Mama, Mrs. Florence Ijamaka Apambo, Mama Nadia name 50 years this year. They got married May 29th, 1971. Mama puta, gina papa puta one, no more. Then onye nke ọzọ mmadụ abụọ ndị ọzọ anyị ga-akpọ nọrọ here today, but ekpere anyị ruru ha ka anyị mana ha na watch anyị via virtual. The next person will Mrs. Patience Chika Nnole. Olugokwa ya na di ha alụọla for 35 years. They got married May 6, 1986. Then the last person will Mrs. Ngozi Afonta. Nye onwe ya na di ha alụgokwa for 35 years. So for us that haven't reached, we have a role models in our community, and we continue to pray for all of them, that God will continue to bless them and to increase their years of marriage in Jesus' name. A na-akpọ Mr. Pambo n'onwe ya, o ya apụtakwu ebe a, ya na ụmụ ya, the product of the marriage. Ọ bụrụ na ụmụ unu n'ebe a, ụmụ unu nọrọ ha unu niile afụta. The fruits of the family. Apambo family. Okay, ndị ga-apụta na ha apụtachago. It's okay, ka anyị bezie ebele ebe ha nọ na. Ndị ụka ka anyị gbatịpụ aka ka anyị wee gọzie ndị a niile agbara afa, ma ndị n'ebe a ma ndị na-anọrọ ebe a. Chineke jike niile anyị na-ekene gị n'isi ụmụ odibo gị ndị ịgọzigoro oli agọzi, anyị anaghị ka ịgọzi fa na-aga na-eburufe ụzọ na-ebelefe azụ, chekọbara fa ezinụlọ ogologo ndụ na arụ ike na ihe eji enyekọta ndụ anya, ka ha na-afụ ngọzi nke gị bụ Chineke na ịdị mma gị na ndụ oge niile. Gọzikwazi anyị ncha bụ ụmụnne fa ndị nọ wee na-agba akaebe n'ụbọchị tata, mgbe iji anyị nke ụwa ga-agwụchazie, ka anyị ncha nwee ike site n'ekpere na ezi ọrụ nke mere nne nke Kristi nweta aṅụrị nke ndụ ebighị ebi site na Kristi onye nwe anyị. Amen. Ka Chukwu jikere na-egọzi unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Tụwara ya mma, si ya n'omela, si ya n'ome. Onye hụrụ Jizọs tụwara ya mma, si ya n'omela, si ya n'omela, si ya n'omela, si ya n'omela, si ya n'omela. Onye nwere Jizọs tụwara ya, si ya n'omela. Praise the Lord. Praise Master Jesus. Amen. Biko ụmụnne m, ana m ekene fara na ohere o nyere m iji kwu maka ihe anyị ndị karịzị na-akwado
kenekwa nna anyị Kevin o kwurie kama na ọka nkọwa mọ ka anyị wee fụ na ọ dị mkpa. For the past 2 years we've not been able to do that. Anyị na-eme na phone because of panda. Mana aka ka panda ejidego panda dobi ebe ọ ga-edobi. Amen. So ụmụ Chukwu ga-apụtakwa etu ha si apụta 31st of December. Ndị na-ana n'ụlọ Chineke ga-edu ha jee durukwa ha nata. Mana anyị nwaga anọ ebe a anyị na-eje ịlụ 12-storied building. Ịgụọ from January to December or 12 months. Onye na-eje ịlụ 12-storied building Omanme Foundation. We are going to come on 31st and build a wonderful foundation for 2022. Praise Master Jesus. The theme of this year's crossover is Luke 4:19. My year of unimaginable favor. My year of unimaginable favor. Praise Master Jesus. Ọkwa favor eka jidi ruo ebe a ọkwa ya. We'll come. I birokwa by 6 with Ponna Ide Aso. Nne nke onye wetara amara odukwa anyị. Then Father Tony Nwankwo ọ ga-esi be area bịa ya ga-edu anyị. Anyị ekwe ukwe praise and worship. Anyị ga-enye Chineke ka ọ na-adị ya mma. Then Father eme ministration ya. Anyị ga-abanye mass. A ga-ekwukwa mass wee cross over. Anointizie onye ọbụla for the year 2022 is a year of unimaginable favor. Nwachukwu ịnọ na n'ụlọ, Nwachukwu bi ebe a. Together we present ourselves to the mighty Jesus, who is going to use his precious right hand upon our lives to move us to 2022 and sustain us in 2022 beyond. Praise the Lord. Thank you, Jesus. Anyị na-ekenekwa anyị niile, anyị na-ekene mmadụ niile etu anyị si agba mbọ ịpụta wee na-ayọkwa ndị na-anara apụta na ka ha jisi ike anyị wee nwee ike na-akwalite parish anyị. A na ya ngọzi nke Chineke na mgbaziri ya oge niile site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere ụnụ, ka Chukwu ji ike niile gọzie ụnụ, Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka anyị naba n'udo na misa agwụsịgo. Lenu ya ka ọ na-erugharị ngọzi Chukwu na-eru ka mmiri ya ọ wụsara m. Lenu ya ka ọ na-efegharị ya ngọzi Chukwu na-eru ka mmiri ya ọ wụsara m. Lenu ya ka ọ na-eru nwanne m ngọzi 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 Chineke ọ wụsara m.